Ezi enyi m, ekele m. Anyị abịakwala ọzọ n'ihe onyonyo anyị nke na-eme maka nkọwa ilu Igbo na otu o si metụta ndụ ndị nkorobịa. N'izu gara aga ka m rutere unu otu ilu okwu nke anyị tụrụ. Anyị kọwakwara maka ya bụ nke na-asị na ọ na-abụ nwata bute ofu ji, ọ sị nna ya onye ọbụla nọrọ onwe. Anyị metụkwara aka n'ilu okwu ahụ ọfụma iji gosi na ọ bụghị ihe ọma bịara gị tata, ọ dịzị aka ị ga-azụnwu onwe gị dịka onye ntorobịa. Anyị abịala ọzọ na nke izu agba nke atọ n'ịkọwa ilu okwu na otu o si metụta ndụ ndị ntorobịa. Na nke taa, aga m emekwa dịka m si eme ịkọpụtara unu ọkpụrụkpụ ilu okwu anọ. Ilu okwu anọ a bụ ihe anyị ga-agbalị wee tụlee ka o si metụta ndụ ndị ntorobịa. Na nke mbụ, aga m akọwa ilu okwu na-ekwu na ọ bụrụ na nwata etoghị eto wụọ ọgọdọ, ikuku bịa, ọ ga-eburu ya n'ọgọdọ ya. Ofu ilu okwu ka anyị ga-akọwa. Nwata etoghị eto wụọ ọgọdọ, ikuku bịa, o buru ya n'ọgọdọ. Ọzọ m ga-akọwakwa bụ ilu okwu na-asị na nwata na-ata akara na-ata ego. Nwata na-ata akara na-ata ego. Nke atọ so n'ihe m ga-akọwa tata bụ nke na-ekwu na ọ na-abụ nwata machuo akọ, agunye n'izuzu ndị okenye. Ị ga-ejikwa n'ilu okwu a mara na ịmachu akọ a gụnyere na nwa ahụ ga-ama otu esi eji ilu okwu ahazi okwu. Ọ sị nwata machuo akọ, agunye n'izuzu okenye. Nke m ga-eji kpokobie bụ nke na-agwa ụmụ okorobịa ihe dịka ịkọ ọnụ nwa obere. Ọ sị okorobịa ma ọ bụ agbọghọbịa na-asị na ndị bịara ahịa tata ebughi ibu, mmadụ one si n'ụlọ nke ya wee pụta. Ọ nke a ka anyị ga-eji kpokobie nke tata. Aga m ebido ma marakwa na ezi enyi unu nwoke Maazị Michael Ani. Ma ọ bụ na tata bụ mgbe ị na-abịa, jekwa mesara anyị na mgbịrịmgba aka ka iwe na-esonye anyị ka ọ ga-abụ oge ọbụla anyị batara n'ikuku. A ga-emekwa ka ị mara n'ihe ekwentị gị maọbụ n'ihe iji wee na-ahụta m ugbu a. Nke mbụ sịrị na nwata etoghị eto wụọ ọgọdọ, ikuku bịa, o buru ya n'ọgọdọ ya. Ihe ilu okwu a na-egosi bụ na ihe ọbụla nwere oge n'okpuru anyanwụ. Ọ bụrụ ịsọ ụmụaka, o metụtakwara ndị okenye. O nwere ihe ị ga-emebe ọ dịsị aka itorubeghị, ị ga-ama na itorubeghị ime ihe ahụ. Nwata etoghị eto wụọ ọgọdọ bụ nke na-ekwu na ihe ọbụla nwere oge n'okpuru anyanwụ. Iji maatụ, ọ bụ dịka na-efu nwata ka na-aga akwụkwọ na-agụ na nke ndị sekọndịrị ndị obere, ya ndị junior classes. Ifia ị na-agafe n'ụzọ otu ụbọchị fụ ebe otu kwụ na ebe a na-aṅụ mmanya, buru karama mmanya na-aṅụ. Ọ ya bụ na o torubeghị, enebe ya anya na omenala, onye ahụ etorubeghị ịṅụ otu karama, ya bụziri n'ama. Ma ife ebe ọ na-eme ụdị ihe dị otu a, ihe so karama ọ ṅụrụ bịa, ọ ga-atụfie dịka ahịhịa, maka na karama abụ anya isi, o bidozie emegheribe. Ọ ya bụ na ikuku ya na karama na-eso bịa, o bukọrọ ha abụọ. A na-eru ogo ime ihe ọbụla. Ọ bụghị nọkọta nne gị na nna gị nọrọ n'obi na-atụgharị otu a ga-esi dịrị gị mma, gị nwa bụ nwa okorobịa ma ọ bụ nwa bụ nwa agbọghọbịa, isi n'etiti ha tiwara ụzọ kpọrọ nwa okorobịa banye n'ụlọ gị na ya na-akpa nkata. A na-etoru etoru. Nwoke na-etoru ịkpọrọ nwaanyị na-akpa nkata n'ihu nne na nna ya. Ọ bụghị obere nwa nọkata ọ na-akpa nkata na-ekwesịghị ekwesị, nne na nna ya agbachi nkịtị ma o rubeghị oge. Ma ọ bụ gị nwa bụ onye a na-azụ, ị na-achọkwa onye ị ga na-azụ mana irubeghị ego ya. Ya bụ ikuku ahụ na-eso ihe anyị na-eme. Oge ọ ga-abịa, ọ ga-adọkpụrụ fesasịa gị dịka ahịhịa dị n'ọhịa. Nwata etoghị eto wụọ ọgọdọ, ikuku bịa, ọ ga-eburu ya n'ọgọdọ ya. Ihe ị na-ezughị ime, uche mpụ ebe ahụ, maka na ị gaghị ebunwu ihe a na-asụ. Nke abụọ bụ nke na-asị na nwata na-ata akara na-ata ego. Ndị ọma ndị Igbo ndị njem ọnụ, unu maara na onweghị onye ego na-ada amasị, nwoke onye akara na-ada amasị. Dịka obere nwa, akara bụ ihe na-asọ ezigbo ụsọ. Ọ na-asọ ezigbo ụsọ. Mana anya nwatakịrị dị ebe ahụ, ya marakwa na ọ ga-efu ya ihe.
ya oge ọbụla nwata chọrọ na ya ga-ata akara, o si na ego si na akpa ya wepụta ego taa akara ahụ, ịneghe anya ọ ga-emekwa chọba ego ahụ aka eyi n'okwu aja na-agwa ya marakwa na oge ọbụla ị na-ata akara n'ọkwa ego gị ka eji azụta ya, na akara anaghị abịa n'efu. Ọ na-ekwukwa na anyị bụ ndị na-agba mbọ mbọ a na-agba nwere ihe ya na ya na-eso. Ilu a niile anyị na-akọwa eri oge bụ ilu ndụmọdụ wee nye ndị ntorobịa maọbụ onye Igbo ọbụla. Ilu ndụmọdụ ka ọ bụ na ọ bụghị ihe na-eme ka mmadụ gbafusie, na ihe ga-eme gị ị mara na ihe ọbụla ị na-eme nwere uru ma ọghọm. Oge ị na-ata akara ọkwa uru ka ọ bụ, ọghọm dị na ya bụ na ego bụ na ọ bụ na ego dịbụ kọbọ 4, ma a na-ịta akara kọbọ na ego ga-afọzi kọbọ 3, ọ ga na-agbatu ka ị marakwa ya hapụ isi na ọ dị ka o nwere ihe mere, maka na akara ahụ oge agụụ akara ahụ ga-anami ịchọbakwa ego gị ọzọ. Nwata na-ata akara na-ata ego ya. Oge ọbụla ị na-eri ihe na-amasị gị marakwa na o nwere ihe ọ ga-efu gị n'ahụ. Nke atọ bụ nke na-ekwu na ọ na-abụ nwata machuo akọ agunye n'izuzu ndị okenye. Ma ana m agwa gị eziokwu na onweghị ka nwata ga-esi machuo akọ ma ọ bụghị nwa maara akpaala okwu, nwa maara omenala, nwa maara ilu okwu. O nwere okwu a ga na-ekwu n'ezinụlọ, o nwere ụdị okwu nwata alụ nwatakịrị ga na-atinye dịka nwa ntorobịa ma nwa agbọghọbịa. Ọ bụzia na o nwere otu esi kwuo okwu dị aṅaa, nne ya maọbụ nna ya ga-asị bịa soro m gaa ịzụ ụmụnna, ọ kachasị n'ebe ụmụ nwoke nọ. O nwere ihe a ga na-ekwu, nne ya asị abịa ya na ya na-akpakọzi alụ ihe mere ka obodo dị mma, ihe mere ka ezinụlọ gaa n'ihu, maka na echiche nwa ahụ zuru oke, ọ maara ka esi atinye okwu. Izuzu ndị ka bụkwa na ezuo n'obodo kpara akpọọ gị n'oge ahụ nna gị chọrọ ihe ga-eme ka ezinụlọ ya na-aga n'ihu wee kpọọ gị. Ihe agụnyere gị n'izuzu ndị nka, ọ ga-egosi na echiche gị aghọghara echiche mmadụ, ị na ha eme ka onye chọrọ ịbara onwe ya uru. Ya nwata machuo akọ agụnye n'izuzu ndị okenye bụ ihe na-egosi na nwa ahụ aghọghara mmadụ, o merela ka a ga-asị na ọ chọrọ ịbara onwe ya uru. Gị onye na-ege ntị, onwe na ụbọchị a na-atụ eruro ihe ọma sị ka akpọọ gị, ọ bụ na a na-akpọ gị jikwa onwe gị ajụjụ, ma ọ bụ na a na-akpọ gị marakwa na ọ bụ amara Chineke na ọ bụghị na amamihe ruru ya, kama na Chineke chọrọ iji wee rụọ ọrụ, kwekwa ka ọrụ ahụ pụta ihe na ndụ ndị nke gị. Nke anọ bụ nke na-atọ amụ. Nke anọ a na-agosi ndị ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa, ndị ntorobịa anyị, na isi na nke mmadụ mere adịghị na ọpụghị n'ozughị oke, one ka ị mere. Ọ elu a na-asị na ndị nwa okorobịa ma nwa agbọghọbịa na-asị na ndị bịara ha taata pere mpe. Mmadụ one bụ ndị si n'ezinụlọ gị wepụta? Ị nweela ezinụlọ? Ihe a ka ị ga-ajụ onwe gị, na ihe emere taata adịrọ mma. Mmadụ one bụ ihe si n'ezinụlọ, kedu ka isi mee nwane ịhụ na ihe emere dị mma? Ọ bụ na ndị bịara ha pere mpe, ị ga-amazi ụmụ gị onye bịara ebe ahụ. Ọ bụ na o nweghị ụmụ gị bịara ebe ahụ, ka ekwe iji asị na ha pere mpe. Ndị nke ha bịara abịa, ị ga-etokwana ha. Ịkọwa ya ọfụma bụ na ihe ọbụla a na-eme akajọzi na nke mmadụ mere, mana ị nweghị ohere ime ma ncha. A sị na nke mmadụ mere adịrọ mma ebe gị onwe gị na-enweghị nke ị mere. Ị na-agụ ndị nọ n'ahịa ọnụ mana enwetabeghị nwa, onweghị onye si n'ezinụlọ ịpụta, isi na ndị bịara pere mpe. Ya bụ atazina mmadụ ụta na ọnwa oke n'ihe ọbụla, kama gbaa anya ahụ ume, ma ọ bụ gị nwatụtakwara ya aro ihe a ga-eme ka ọ na-akawanye mma. Ana m ekene gị, ịmana ihe anyị na-eme bụ ihe gbasara ilu Igbo. Anyị ga-abanyekwa n'izu ọzọ ibido mebezie ilu Igbo maka di na nwunye. Tupu m apụọ n'ikuku, ana m ekene gị gị onye ọma na-ege ntị, na-asị gị na nke taata mara mma, mana Chineke kwado nke anyị ga-enye unu n'izu ọzọ ga-abụ enenebe eje ọrụ, maka na anyị abanye n'ihe ji ụwa kịta bụ emume gbasara di na nwunye. Asị m ya mara unu mma o. Chukwu okike abịa ma onye nyere ndị Igbo ihe gbasara nna nna anyị, ihe gbasara ilu Igbo, ọ ga na-agọzi anyị. Ma kwekwenụ
ka anyị si na mmụta ihe Igbo anụnwa wee were emere ihe ka o wee dịara anyị na mma. Ekele m gị ọzọ. Ndewonu.